anything that serves you alụsị is a product of service. Yes. Ihe onye ọcha ji wee rụọ phone ma onye rụrụ phone ji rụọ phone ka ọ saa abụọ ya. Yes. And there nwere usoro ị ga-esi so phone ma so microphone na njikọta ma ọ bụ television ya saa abụọ nye gị ihe ịchọ. Yes. Ihe dị iche na-alụsị ndị Igbo ị na-afụ na telivishọn na ihe ndị ọzọ na nke a nọ na gadget. Yes. Alụsị na-aṅụ mmanya, telivishọn mmanya ahụ electricity, ọkụ ya wee gosi gị ihe dị CCTV. Ihe ndị a niile ewu ihe programụ all the way from ọdịnala tinye na gadget. Maka mbụ ọ na-ahụ ihe shi ike agaga nyoo mara otu o si eme. Ọ ya ahụ CCTV na modern time na kịta. So onye ọbụla na-ekwu na onye ọbụla onye ọdịnala na ọ na-alụsị ka ọ na-efe ya lezikwa ya chọpụtagodo ihe bụ alụsị first. Ọ chọpụta ihe bụ alụsị ya marakwa na ya nwere onwe ya so gị n'ife alụsị. Maka ihe mere ihe butere okwu n'ụka n'ụbọchị taata na ndị kwe na ndị ekweghị mgbe ndị mba ofesi na ndị mba ọzọ were akụkọ dị iche iche bịa. Maka tupu gị si na mmadụ tupu gị si na ihe ga-akwudo ị ga-ewepụ nke dị a eweta ihe ọzọ. So ndị ọcha wetara anyị okpukperechi nke ha pụtara fụ na anyị nwere onwe anyị lee ka anyị si ebi. Ọchọghị ka ha ga-esi were ụmụ ihe ndị dị iche iche anyị nwere ha afụ ha bịa ọgụ anyị merie ha werezie egwu akọ na uche wee gwabazie ihe dị otu a saa ihe na nna ebe alụsị na-emekwana efekwana na ọ ihe ọjọọ ka ọ bụ na e nwere ebe a na-akpọ ọkụ mmụọ. Ọ bụrụ na imewekwa ihe a na-eme ihe ndị nna nna gị na-eme ọdịnala be nna gị na-eme omenala be nna gị na ị ga-agakwa ọkụ mmụọ a na ọkụ a ga-enwudo onye a adịghị onye egwu. Mgbe egwu pụtasị ndị be anyị ha na-eburu na batrị ndị be anyị buru tọtanetọ ha na ihe niile dị iche iche ha sizie n'azụ sikwe n'azụ burukwa arịsị ya. Elee ihe mere o ji ahụ ndị nọ na Germany n'obodo oyibo na ị gaa na muziọm ndị ọcha niile dị iche iche ị ga-afụ alụsị ndị Igbo ebe ahụ. Elee ihe ọ nọ ebe anyị ọ bụ ihe ọjọọ bụ ha gụrụ. Ndị afụta ha gosisiri arụsị ndị a ka e nwere ihe a na-akpọ new model innovation enwezie fon nwezie ihe dị iche iche. Our forefathers ma ihe niile ahụ ị gaa na ancient museum before na ị ga-afụ ebe esere before gị ngwa na nwe nwara ihe okule ịbịa na ihe edemede ndị Igbo bụ nsibidi symbolics maka ihe ndị Igbo ji ede ihe. Ị ga-afụ nsibidi Igbo ị ga-afụ ebe aka afụrụ plan ị ga-afụ eke afụrụ ụgbọ ha anaghị ede symbol. So ọ bụrụ na ya bịa na ancient symbol of ndị Igbo afụ ụgbọ fụ ụgbọ mmiri fụ ụgbọ elu fụ ụgbọ ala it means that na ndị a agbago moto tupu anyị nwụọ. Mgbe anyị na-aga ụka Eze Solomon sị na ihe ọbụla onye ọbụla nọrọ ma ọ hụrụ na-eti mkpu na o mebikwugo bifo kama mgbe iji wee nọ na mgbe iji wee